nọ na moto abụọ na juru eju ma ndị ke nwoke ma ndị ke nwaanyị anyị amaghị ha echi anyị ọzọ kwụsị ha n'ogbodukwu na ịghọrọ Fulani nọ na moto a juru eju ihe juru n'ime moto a ndị Fulani onye ọbụla mara ọtọ ọgụla echi eme n'ala Igbo ụlọ hụrụ ka ha saa afọ echi. Ekelekwa m ụlọ Igbo ndị ọma na-ege m ntị n'ụbọchị nke taata. Biko ebe nọ na-enene masị m udo dịịrị nwoke na udo dịịrị nwaanyị n'ụbọchị nke taata. Biko na enwe vidiyo nchọkwa unu kuluda nke unu nene vidiyo ị nene mgbe ibido vidiyo ihe a bụ mgbe sọ moto asị nọ na drọpụ ndị herdsmen n'Imo steeti. There are other videos ike gbaghala n'ịntanetị na Instagram ya afọkọ ebe nwaanyị na-eti na-akpọ na ndị Fulani atalicha n'ihe ọkọ n'ubi. Then another guy post a video ebe moto ọ na-aga bụrụ na ndị Fulani ji nnọọ efi ha na-ata grass dị na main road ititi main road ịmago alụcha ụzọ that demarcation na-aga ekwele cross the other side ma na-abịa kọchaa grass na ya ha chiri efi na-ata ya na city center na Igbo anyị. But that is now not why I am here, because ka na-ekwukwa ọzọ asị na bọmbụ da n'Imo steeti because na nya bụ ihe na-eli m nne n'afọ mgbe mfoli ya assistance na onwere video onwere no official report so far. Enwere official report about it na the internet onwekwa ebe ya afia no government report nothing a man for this thing na Instagram or anywhere. I'm sure na ndị Imo steeti na anọzikwa n'ndụ biko. Like I was saying, enwe video post na Facebook a few days ago agwa m na one man of God na-asị Apostle ọ sị na ndị anụnwa finish with Benue State na ha na-aba na Igbo anyị. That no nwe boundary dị between Enugu na Kogi. That na ha nwe ebe ha gwula na ndị anụnwa nọ n'ime ya, that government should go there na ejide ndị anụnwa. O describe kwa moto ndị anyị ji wee ga na ha jebulu ndị mmadụ na moto ha ji aga bụ moto apakeli efi n'ime ya. Na epụta ido n'ọsọ si efi na ya mana ha pakigo ndị mmadụ before na the moto na-ekeli eke na ha pakigo ndị mmadụ before then welizie efi cover ya in case abịagoro imepe the moto ị na-afụ sọsọ efi atụrụ ewu na ọkụkọ. Ịmama na ndị mmadụ nọ n'ime ya so biko n'ododo ndị Imo steeti asị m unu pay attention na Igbo anyị na-enwu ọkụ. Me play the video mana achọrọ m play the video ka unu mana at least this video shows that na our people are not paying attention. Anyị agbakọzi aka ọnụ gbazia nkịtị ihe a na-emebi na bọmbụ da n'Imo steeti a na-akọ na ọ bụrụ bọmbụ, ụfọdụ na-asị na gas explosion, ụfọdụ na-asị na nke a nekwa nke mee n'Enugu gas gbara ọkụ, gas plant gbara ọkụ. Do you think na all those things but not just common thing now gonna be exist just in a coincidental way? No can do you say no coincident allegedly. Coincident as no bomb. Ụfọdụ si no gas, ụfọdụ si no nka. Man ihe ọbụla ọsọ kwa ya bụla as long as na the situation of the country remains like this now, ihe ọbụla will be taken as no again ogbunigwe. Because remember ndị mmadụ na ọbụrụ bomb no gas no nke anụnwa amara m ihe ọ ya aba abụ mana at least unu nwa nọ n'Imo State you should have a better clear picture of what is going on in your country. And onwere ihe ọzọ m ekwu ya n'Igbo ndị be enough of all this video unu na-eme, enough of gịnị video ren unu oluche gị ghọta ihe m na-ekwu, achọrọ m ikpo okwu afa. Enough of all this video ren because onwe ihe m chere ikwu na ihe mere n'ugwu Hausa mgbe anyị n'ugwu Hausa mgbe ịmago anyị nọ Jos mgbe before ihe bebe maybe where their guys to extreme people started living. Enwere ka ndị Hausa si eme ihe ha chọrọ ime ihe ha anaghị agba ya na kamera, ha chọrọ ime ihe anaghị agba ya na kamera before emele ihe na-emere ha emechaghị ha chọrọ ime zụwa ahịa ha chọrọ ịzụ na welu uche gị ghọta ihe m na-ekwu. Zụwa ahịa ha chọrọ ịzụ na ịma mmadụ na-azụga ahịa mana ndị be anyị anọ n'ebe ha na-aka na-ekwe ihe ọnụ how much ewere kamera na-ese ewere ihe ọbụla na-ese na-epost at what end ka those things ya apụta. Ịdọ nọzi a na-ajụ onwe gị na-asị na ọzụkwa Igbo ka anyị bụ because no nwere ụdị ahịa ịchọ ya achọ ịzụ like this ọnwa ahịa ya achọ ịzụ ịma nchọ ka ịmago ka nebo gị nụ ya ịzụ ahịa ebe anụ ụlọ
mgbe anyị na-ama njakịrị si ikweta n'ihe otu kwa izu anụ oge na anụ oge ọ kwesịrị ịdị. Mana it's just so sad na kịta before ndị be anyị asịba how much maka ndị everything that against us anyị ndị Igbo. For you being an Igbo man already, things are not, everything is against you. Just because na Igbo onye Igbo, you are totally an enemy to your neighbor, bụ ndị Hausa ma ndị Yoruba nọ ndị other tribes. To the extent na ihe afụkwa onye mba mmiri gị ya na-aza ka ofu afa Chukwudị, ọ sị gị mba na ọ na-aza Chukwudị mana ọ bụrụ onye Igbo, kezi ihe butere ya. Ekwulu n'anya okwu asị na ndị ilu agbala ogige, ndị onye ilu agbala okirikiri na-eche ndụ ya nche. Ndị be anyị, it's high time na ibido anyị kwụsịrị some videos anyị na-eme. Ọ nwe ife ya afọ dị ya aṅa because na me I believe in the imam wakpodo mbe nna m isi m ka m gba gị nkịtị. Eziokwu na ndị be anyị, ụfọdụ ndị be anyị bụ ewu nọ n'oke nọ n'ụlọ ma agba nke nọ n'ezi na azụ dị na ngịga, mana ọ nwere ka o yesi bịa lụzie ịmago, nwere ka o yesi bịa lụe nwoke emekwana ihe o jiri ebụrụ nwoke wee mekide na-echekwaba onwe ya. Because imam Jos bụ bịa kpaa a na-emegbu gị emegbu, ị na-ese na-eti na say na internet from now to next year. The government are not ready to do anything for you. Am I communicating? The government achọrọ inyere gị onwe gị aka, achọghị inyere anyị aka, so isa na ihe inyere onwe gị aka. Organize na vigilante, ọ bụghị na organize vigilante unu eti ya na internet. Enwekwu na esi organize vigilante na ọlụkwa edo na ọ nwere ihe dị ma na-abatazi ama na ihe agụ ji eme ebube dị ya na mbụ, that kind of thing. Ịghọtago? Unu akpakwa lie ya low, just pretend kwa ka ha sị na ọ nwere ihe na-eme. Ihe niile abụrụ abịa ihe dị a. Enwere ihe a na-eme na nzuzo, onwe ihe a na-eme ịgba nkịtị. Alisi obodo amara ya esi n'ihe dị. Enwere report dị na n'ugwu Hausa mgbe aha anyị nọkwa ugwu Hausa. Enwere mgbe Boko Haram wakpo one village. Ha bịa nụ na ndị Boko Haram na-abata. Obodo bupụta ha ji eme ebube ịmago ma mmọnwụ ha ji eti ma alụsị ọgwụ lustins bupụta ya wụsa. Asị before ndị agha na-abata na ndị Boko Haram amara ihe n'ụdụz ndị ahụ Fulani amara ihe bịa tajisiwa ha aka, ma ndị atajiri ụkwụ, ma ndị atajiri ihe dị ya, ma ndị atajiri isi, ma ndị ya anọkọta like this, mmadụ akewa ofu ihe abịa amụma agba tarara mgbawa mmadụ ntutu like this. Enwere ihe obodo ji ebili. Mana ndị be anyị kịta everything bụzi caricature, everything bụ internet. N'ezie mmanwụ ndị Igbo anyị na-eti, I'm just angry. Gọọmenti achọrọ inyere aka na mmọnwụ ndị be anyị na-eti mmọnwụ dị sacred, mmọnwụ ya bụ apụta mgbe ahụ mmọnwụ eme ha ji bụrụ mmọnwụ. Kịta mmọnwụ pụtazịa n'iru mmadụ, ọ ya mee ndị mmadụ entertain in our local way eji apị ụtalị. Mmọnwụ adọnọzịa n'iru ndị mmadụ na-agba skelewu, na-agbaza nkụ dansị n'iru ọha na-anọkọzi ego. Mana before mmọnwụ bụ mmọnwụ ya bụ apụta, mana things are really amarọ m ihe anyị akpọzi internet nka ya, amarọ m na anyị na-eti nne n'imi. So I'm also using all this reference as a point ka m wee reach out to the message nna asị na ọ bụrụ ihe niile ka a na-agba na internet. O nwere ihe ọ ya bụ if like this ma go asụ onye Igbo ịzụ ahịa gị, ịzụ ahịa ị na-akpụe, ịzụ ahịa ị na-akpụe, unu ogologo unu pụtakwa unu azụọ na-akpụe. Ịbịa bịa na-agwa n'ilu gị na anyị create vigilante, I create ndị na-echekwa obodo na uniform anyị na ebe anyị bi na ya believe within you people na amago yes na unu nwa obodo, unu nwa mad entrance, unu maka esi apụ, unu maka esi abata station, no people around it. Gwa ndị anọ nwasị ha na ị na-achị efi yes na a na-ata anụ, mana n'ebe unu nyejedebe n'ebe unu ama transpass kwa abata ihe unu achọbago okwu. Let there be rules and regulation governing each villages. Ekwuchakwanụ m ka ọha m n'ọnụ ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị.